Ya bala mama ba wala ya bala mama onye gege ni yo ya bala mama onye Oscar ga wati
ever. Enjoy the Sunday. Yeah, Arke why you don't vote them bad man. Cameraman. Oṣù nù ló kà náà ọ̀bíà. Ebi ọjọ́ fóònù mmadụ. Ya maga oke ga-akọtụ ya. Ya ka ị hụrụ ngwa ọdụ. Ọdụ ọ dị ka ya ga-akọtụ. Jide ka iji na ka iji ka After go self. Thank God. No economy. What's some cool of you? Never the phone I got off come now. Sunday. Ufaka. Mayor. Sunday. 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 This guy now. Oh, this guy. Oh, I'm not doing this one. I'll be coming and stay with this boy. Hey. Why want to feed them? You don't know. Why to eat it? You don't want to make him. If you took on a computer, my neighbor cannot. Ma.
ọ dị n'azụ akpa m na nke ọzọ Of one who's with a pull on the one. Like you mind. Okay.